whatever I'm taking a quamona because now enjoy with a video. This uni women basham kono pay attention because now yeah some of those first people be the question about the authenticity of Zion ministry, the authenticity of evangelism because they started to question him ago na judge, but from last year Ngopala program, he started seeing the light that is coming to his hometown. Unlike those that doesn't want to see the light. It's just so sweet that Nonyan Cabo again Onyimo Koso were making we when I send now coach we in a lot of things can that how people are still people are still having mixed reaction, mixed feeling about Zion ministry. Also the earlier the better. Because the kind of massive project now on ahead of Zion 100 days prayer and fasting closing prayer that in couple of days in 10 days time or 11 days Otasuru. A lot of people have been flying into the country. Mongonya Batako Nona Loki, Onya Batonona Loki. And well award Yaradu Anyala TB Joshua that time. Onyele award because now for example, 20 flights Bata Nigeria. Wow, 15 Nabia synagogue. So there's nothing much that attracts people, foreigners, outsiders, top government officials, top people, celebrities, men of timber and caliber into the country except synagogue. That is exactly what is happening now. A lot of things now attracting them into Nigeria. Apart from Nkeduna Misme that attracted over 24 people from 24 nations. People travel into 24 nations. We don't know how many they are, but it was on record that about 20-something nations attended. You give a register, a country, see all those things still. Mandena de Rono, register. So then imagine the kind of people bata into the country because of the Zion Ministry Crusade. Then imagine the kind of thing yaga on there after everything is done. School aloha, because of them madam Ndigbo. Chukuna do some to the level that I'm questioning. Yotago meeting woman at that kind of school. That kind of school tea had here. Taking the with Umaza school. I go from primary to university till I graduate. Check is ending up for other imago personal needs and other things. Thereby, it is time we begin to celebrate our own before making or they lie too late. I'm just hoping that this thing is happening in my generation and I am witnessing it. I am part of those that spoke good about it. I am also part of those that also make a clamor call to our people say, Imaleba Abia State today, JJMW investment in Abia State. Go and start. I'm still shouting it. Go and start. Because schools we hit and got balana gidi most they took them on away everything catapult. That is how it's going to happen in Abia State. That is how it's going to happen in Abia State. I will go for airport on one in Elonia and one community say na and I settle her and one say na na but idea. Anambra State, nobody had anything. So don't join those that in Homada them celebrate when people are celebrating. Chineka Oko. But in the end of this video, you mome. Got the one. I boy bakele mu Ndigbo mo bochi maro no unu la anya onye nwe mo kana na ngo kpala unu la anya ya o mmiri ndị mmadụ ga-aṅụ ndị wo engineer no in the house ma ho o take dia construct road 2 lane ma gota ndị wo engineer no in the house ma ya we rụ how many kilometer road a ma gota standard gota so we go no the project gaga on na ngo kpala how we go no the project gaga on na ngo kpala ihe awu ha million project this is billion project yeah we more here yeah we city we more here before last year eba ni na wo here last 2 years eba wo here wo asigi bia zuru ala this place
200,000 3 years ago ị ga-asị no na ị ga-azụ. But today Zion bịara na nga ọkpala emele before gị go there plot of land na nga ọkpala, before you nwee plot of land here ị ga-ama na ịgbachiri ike. So why onye nwe ji eme this video, many people na-ama ihe ekwuga gbasara ihe Zion mega na nga ọkpala. Just imagine the road, imagine the 2 lane. Ndị engineer ga-amụ ihe onye nwe na-ekwu. Imagine ịrụ 2 lane ụzọ mana how many billion ọnụ ịrụ 2 lane ụzọ ruo gota ruo walkway ya. So Zion febuga ndị Igbo, o febuga ndị Imo steeti, o febuga ndị Igbo. Yeah, because any now are here, ọrụ here na Lagos. So because of all this thing, you know, this our brother mega here. I love him so much. Onye ọbụla wo onye Igbo kwesịrị love Ebuka Obi. Ekwesịrị na support ya na ihe ọ na-eme. Ọ ghara ewo ịpụta na social media, ị ga-anọwo nwanne gị nwoke wee Ebuka Obi, o ji wụrụ onye oshi, o ji wụrụ nke a. Unu na-achọ fọt unu ga-enwe a ga-asị lekwe ka o mere. Ọ takịra nwaanyị ihe na ntị asị ọchọ ime ya ọnụ. Unu na-achọ fọt unu ga-achọ. Ọ woko bụ amụ kunu shi bụrụ amụ. Nwoke nwere isi kunu shi nwe isi. Idea ya ka o ji develop ime ọhịa. Ime ọhịa even sef asị bịa nyụọ nshi n'ime ọhịa egwu ga na-atụ gị na nwere ike igbu gị n'ime ọhịa. Ka o ji develop ya ma ndị ọkada ma ndị na-agba bọọsụ ma ndị ihe ọbụla ị na-eme na nga ọkpala ya na-abara gị. Do you know that since last week ka people shi different places na-abịa na-achọ ụlọ nke ha ga-anọ, ndị bịa ji ibi isi nri na Zion na-agagharị n'ime ji onye ọbụla shi from amaala na-ajụ biko a ga-ere ntịtụ ha ụlọ no matter the amount ka ha nọrọ nwee ike shie nri ha ga-ere for the program, ka ha nọrọ nwee ike shi na-abịa ha na-abịa program. Ego ole ka unu ga-ana? So this is what we are talking. Grace. Tell them grace, follow me. Tell them that God, I need this kind of grace. This is the type of grace onye ọbụla wụ mmadụ ga na-ekpe ekpere si Chineke nye. Grace ịtọ n'ime ọhịa awụ city. Grace ịtọ ịnọ n'Owerri na-asị idego nga ọkpara asị Zion Grand eburu gị jebe. Ọ dị grace ị ga na-ekwe. Ọ bụghị ịnọrọ ị na-enyo anya ka ịnụ ka a ga-asị Ebuka Obi mere. Ihe awụ ụzọ unu ma ego ole chipins na-ada. Ihe awụ ụzọ 2 standard road ka a na-arụ with gota. Is billion project. And ndị bịara Zion last year complain maka network. Na network anọ ma ime video bụ ime call. But today na hey telemas you can make call. You know n'ime this place na ị ga-azali call. Ndị bịara here last year suffered because of no network. But this time hey telemas ndị nọ na this community na emebly enjoy. They can make call freely. So enwere mmadụ ga-akwụrụ n'akụkụ gị bịa gị so onye iberibe zuzuru pụọ. Unless ndị a nwekwa ndị ihe ọma na-asa afọ. Enwe ndị na-alike ihe ọma. Ihe mere onye nwe m I like ihe ọma too much. I love good things. And that's why God is blessing me. Look at Kwenu Saga. Look at Kwenu Saga. Look at. Yeah, we more out on to mega city. Yeah, we bush out on to mega city. Imo here. Even ending myself. We're going to heavy about. Yeah, we more here. Out on to mega city. May God bless Ebuka Obi. May God bless all Zionites all over the world. May God bless all Christians. May God bless every one of you. Not easy. Easy. Look at. All easy. Eh? Imo here. Got on to mega city. Imo here. Mandi tipa niile nọ n'Imo State. Mandi tipa. Mandi na-agba concrete. Mandi na-agba aja. Everybody's working. Onye ọbụla gaga ọrụ na because of yes. Ikpọpụta aja azụrụ. Ikpọpụta aja na mmiri ndị nwere drainage. They will tell you. Ahụzi ha aja azụrụ. Work is going. People from different places. Mandi Togo no here. Different places na-abịa arụ ọrụ ma ndị bibiri ahịa. Just imagine community dị ka amaala na a na-achọ ụlọ a ga-erent achọ. Ị nwere ike irent the one room any amount I will pay. Ka m nwee ike nọrọ ya ree ahịa na this crusade Zion na-eme. Esi na ị ga-atapụ from grace a. Esi na ị ga-asị Chineke nye go dịka grace a. Ụmụnne m ụbọchị makwara unu mma.
God bless you all.